ije nwoke. Ew! Ihe a na-eme adịrọ izi. Ije nwoke dị n'ogwu. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Gosi ya ka ha fụ. Ụzọ eji akpata ego dị n'ogwu. Hey! Igbo bụ Igbo na-afụgoro ya na anụ. Anyị arụsigo nke taa dị nwanne m. Bịa gosi ya imeta ya. Ifugonu ya nụ. Ọ nọ n'anyụ dịka m si wee gwa unu mbụ. Ọ na-afụ na ihe anyị na-eme. Oke efi adịghị ezo n'ata. Aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. Arụ anụ anwụ. Erie na ndo. Hey! Arụ anụ anwụ erie na ndo. Ụmụnne m, I shall connection and contact. Onye nwere ike ibunye anyị taya. Tokungo taya ka eji wee mara anyị. Nwanne m, ị ga-afụ na ọ ga-agazi maka chi. Hey! So, ngwanụ, asị m ka m gosi unu ihe anyị na-eme. Ụmụnne m ndị Igbo, ọ bụrụ na ịfụ Maazi-UC n'anya, were aka na-etoso ihe ozi a, were aka ekpe tosaa ya. Ndị be anyị, ndewo.